Igbo ndị ọma na-ege ntị ekene m na aka mbụ nke gị Maazị Ekachukwu. Anyị jere njem mana ya anatago. Anyị ji nnukwu ihe bịa. Ị ga-ege ntị sonyere anyị ka iwe ike ịmụta so many things. Nke mbụ nchọ ka m gwa gị bụ ụzọ esi acha amamihe n'ala Igbo. Ụzọ esi acha amamihe n'ala Igbo. Ị ga-eje na be ndị okenye, ị ga-eje mitie ndị okenye dị iche iche n'obodo dị iche iche, jụtacha ha ajụjụ, ha akọwara gị ka nkụ dị na mba na-eghelu mba nri. Because oyibo say before you become wise, you must learn from both wise and unwise. Ị ga-eje mụta ndị okenye anọcha na bụ njụba ajụjụ na-anọ ha nso. As a faith cometh by hearing. Or akọchara gị ka akụkọ asị wee dịcha, ịmata so many things. Nke ịbụ bụ visiting the ancient sites. Ancient sites asị gị na ebe a na mgbe gboo n'ebe a ka ha na-abịa achụ aja, na mgbe gboo n'ebe a ka ụmụ nwaanyị na-abịa ayọta nwa, na mgbe gboo ha chọọ ịchụ ọwụ, ọ bụ na ọwụ karịa n'obodo oyi ha na-akpọ ịchụ ọwụ, ha mee ebe a ka ha na-eme ya, na mgbe n'ebe a ka ha na-agba mgba, na mgbe gboo ọ bụ na achị ọrụ obodo chọọ ịgbakọ n'ebe anọ ka juke na-ese ka ihe mere o ji dịcha ụtọ ahụ. Ọ ịmatacha ihe iwe ike n'obodo, o ihe ọ ga-abụ na-eme n'obodo. Ịmara ebe nke ọ ga-abịa ichinite aja kwuo okwu, ọra niile ege ntị, eweta ihe a chọrọ ka eweta. Ọzọ dị ka ibia bụ ịghọta spiritual connections within the community. Maka ya dị very very necessary. Ọ ịmata ya, ibidogide ebe ahụ wee pụtawa. Ọzọ bụ ịmara your connection to your roots. Maka onye na-amada ebe o bido, ebe o si bịa, ada amada onye ọ bụ. Ebe a ka ị ga-echefu ma reincarnation a na-ekwu. Ụfọdụ na-asị na ọ dị ka ọ dịrọ na-enwe ihe dị ka ihe n'ụwa na ihe ndị ọzọ. Matagodi ya, mara ebe isi. Ihe a bụ ọrụ anyị je, mana ya abatago, anyị ji akụkọ wee bịa. Ọzọ ị ga-emebi learning from nature and its environment. Ị mara mkpụrụ osisi ọbụla na akwụkwọ ọbụla Chukwu kewere ihe ọ na-arụ, and nke ọbụla nwere obodo eji wee mara ya. Ọ bụrụ ihe niile na-eme saịdị anyị na-eme saịdị unu. Ọ bụrụ akwụkwọ na mmiri niile dị saịdị anyị dị saịdị unu. Ewe nke dị iche. Wuzie nke bụ yes general na akwụ dịra n'Igbo anyị ma, ukwu ụkwa dịra n'Igbo anyị ma. So many things. Ọzọ dịkwa ka ịbịa ihe eji ama obodo. Gịnị ka eji mara obodo? Eji wee sị na nkụ dị na mba na-eghelu mba nri. Ewe ihe eji mara obodo. Onye obodo ahụ ị na-ejije gaghị aka, ị na-achọ chalenji, ị na-achọ imeri ihe, ị na-achọ ka gị na-emekọ ihe, juke na obodo o si da na-eju ese. Gịnị ka eji mara obodo a? Ihe anyị ji bịa dị omimi too much. Anyị jere, anyị fụrụ ihe o, so many things. Anyị rapụrụ ọtụtụ ihe. Peji a since last year ọ nọ na-esheki, mana o nwere ozi eziri anyị, ndị ozi a ka anyị jeche wee nata. N'ọtụtụ ihe anyị je anyị mụta ọ ka nkọ, mana ugbu a nkụzi anyị kịta na nkụzi anyị mgbe mbụ ama mbụ bịọs anyị ga-ebido ya n'isi ka ị na-esonyeru otu ị ga-esi wee na-aghọta ya. Onwe ịma ọ na-adị gị mma ka ọ mụta ka omenala be anyị dị, ka mmadụ si kwesị ibi ndụ ya, gbọọ ya ka ọ bịa sonyere peji a. Anyị eluzigo kwesị many followers ndị na-ewe uru ndidi, mana ya ama nta ha ụta maka na ha mara ihe anyị nọ na ya. Akụkọ ka nkụ, anyị ji nnukwu ihe wee bịa. Ihe ọma ị ga-emere anyị bụ ị na-esonyere anyị, tụsawa ozi anyị a, maka na anyị ebidogo ka anyị kọwawa ya. Ihe ndị a niile ka anyị ga-akọwachara gị, mana anyị nkwa na-ekwe gị bụ na isonyere anyị mgbe na-adịghị anya, brain gị ga-emepe, and ofu ihe ị ga-eme achieve mana ị ga-akwụsị condemn faith mmadụ. Ebughị ike ịpụtasị na onye na-eje ụka na-adị iberibe, ịma mpụtasị na onye na-eme omenala na-adị iberibe. Kama ihe ọ ga-eme gị bụ imepe anya, ịmụta saịdị efu na ị ga-adị iche and na ị ga-adị ike dị ukwuu. Aka mbụ onye nke gị Maazị Ekachukwu wee na-asị udo dịrị onye ọbụla chọrọ udo, ma matara ka onye si eme ka ekwesị akpa ya. Isisago ozi a, isisaa ya ka ndị ọzọ join anyị ka anyị gaba n'ihu.